ni nyaba moto na Anambra nwuchi anya gị negodi anya street light ejuwe n'ebe niile na anya bridge etie n'ebe niile ibe akpọkwe dike eji arụmere anyị na Anambra ohi wee na krinapa wee na ụfọdụ wee tie mkpu ụfọdụ na-akụ aka ụfọdụ ka iwe na-ewe tata kampen ebidokwana ndị ọzọ apụtasịkwana anyị amaghịkwa ndị ji awụbakiwakwa na ya agbawakwa ọsọ ọnwụ ndị ji awọrụ na amakiwakwa anyị ọchịchị anyị edewekwa na họteelụ je hibekwa tinyepụkwa akpọkwe dike ka ọchịkwa ọchịchị ya maka na akpọkwe dike na-eme mma uduakọ mmiri na Aguleri mmanwụ ka ogo uduakọ mmiri ọlụọma ịrụrụ na Anambra uduakọ mmiri ndị ka odeji njim na-ekwu tupekwa n'ụlọ odeji njibe odeji njim ka m bini ọtọ were kwubezie ka ndị Igbo be anyị were gelu ntị nụrụba ndị Anambra unu gekwe ntị ka unu nụrụ olu odeji njim odogwu nwoke tegete ndị jere obodo oyibo asị m unu na-ata Anambra ka unu bụ na Anambra wuzi obodo oyibo ndị jere obodo matere aka natanụ na Anambra ka unu bụ na Anambra wuzi obodo oyibo onye mere Anambra ọ bụrụ obodo oyibo ọkwa aka ọkụ dike uduakọ mmiri gọvanọ Anambra ọkwa ya mere Anambra o wee chawa dịka obodo oyibo odogwu si Aguleri wee chịrị anyị ọ na-emekwa ọfụma nya ka m ji wee kpọọ si Naijiria anyị nọ na China nya ka m ji wee kpọọ onye isi ọchịchị ndị Anambra Elochukwu ntịbaka anyị niile nọdụ tụalụ ka atụkọ ya ọnụ ka m were marụkwọ na-akpọkwe dịka ọ na-achịkwa mma gọvanọ Obianọ ka mmarụkwa na ọ na-achịtakwa ọfụma o si iwelu tie si na ọchịrịchịkwa chịta mmanụ ọya chịkwa ọzọ chiamanụ ndị Anambra Elochukwu odogwu na Neni wee kwue na Obianọ ọya achịrịrị na ọchịrị iwe chịta mma na ọya achịkwakwa mgberesi ka njụwa ndị Anambra ajụjụ gekwenụ ntị ndị Anambra ọkwa apụga ka Anambra ji n'aka pati ọbụla pụtara na apụgasizere ọya achị na anyị jụkwara ajụ ọkwa apụga ya achịrịrị anyị kokoro nko ebe ka anyị ga-ebinye aka ebe etere ọkụkọ ọkwa ebe ahụ ka anyị ga-ebinye aka ndị nne dekwanụ ka unu binye aka na-apụga ka apụga agbadubekwa maka unu chịkwara onye ọzọ oyi ya akarịkwa na Anambra.